Ukotorigba ndị be anyị bịakwanụ fụrụ nwaanyị nọ na di ebe ejidere ya na nwoke ọzọ ebe nwoke na-agba ya missionary journey nke bụ na fa na-abụ tọrọ ebe fa na-akwọ ịkwọkịrịkwọ ife abụọkwa obere ife wee na-ajụ ndị na-anụzi di ka amakwere na nke ikpeazụ a ndị na-anụzi di na ndị na-anụ nwaanyị na-etikarịzi na mkpu otu na mkpu amụ na-atụziri onwe fa otu amụ aghara aghara nke bụzikwa na fa ekweghọ ndị mmadụ ka fa zuzikwa ike n'ihu akwụkwọ ebe ọbụla itinyere isi nwoke na-anụ nwaanyị ebe ọbụla itinyere isi nwaanyị na-anụ di ogene na-afịa na nke ikpeazụ a bịakwanụ ka unu nụrụ nke na-eme ebe anụnwa na anụta akaala eze nụtakwa nke atị ka m bịa kaala unu afụkwalụ mmadụ na-aba anụnwa unu na-afụ makọrọ onwefa na-agba missionary journey bifo fa na-abụ wee tọkịrị wee bụ na na-akọwa na nke nwaanyị na-anụ di wee sị na nke di ya ezu ọzọ ya ka o jetielu nwoke ọzọ mkpu ọtụ Okotorigba n'ọkwa ebe fa na-abụ nọzi wee na-akwazi ya bụ ịkwọkịrịkwọ mbụ mmadụ na-aba anụnwa a na-akọwa na fa na-abụba ọla dịkpọ ọla n'iyi ọla tunde n'ọgwụ ebe fa nọ wee na-alazio nke bụ n'ọdụ ka a na-akọwa na fa na-abụ na-emezi nke a na-akpọ nekwe ikpere nna ana mana ọdụ ọkwọkọ nekwe ikpere nna ana ka fa nọ na ya n'ọdụkwọkọ missionary journey ka fa na-abụ ji wee maka onwe fa nke bụzi na fa na-ewerezi missionary journey o nke nwoke wee nyụzie wee jee ka ọ fịọpụta gbagagba ọbụ na nwata rigoro okwu ekwezikwa afịọpụta n'ọtọ kiriga ebe ahụ ọdụ ka a na-akọwa na di nwaanyị anụnwa na-enyo nwaanyị enyo na nwaanyị bụ ukwu nnu onye piem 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 onye wam na oje nyebe nwoke ọzọ na ilo nyecha ọ natazie n'ụlọ nwoke mere ego n'isi esi ya nne nya bọghepụrụ ya ka ọ gụrụ akwụkwọ nsọ nwaanyị atị na ahụ adịghị ya na iti na awa ya everyday nwaanyị a na-enye eskuzu na ọ hazikwa ekwe enye nwoke mere ego n'isi ya ife ọ kwụrụ ụgwọ ka nwoke rie nwoke wee kwere ya ọnya ya bụ ọnya wee ma nwaanyị kachi m unu n'anya ebe a bụ na afụ na fe etichagokwana ya bụ mkpu otu a na-ekwu n'ọzi ka nwoke fịapụta inike ọ bụ na inike ekwezikwa afịapụta nke bụzikwana ejekwa ndị agbata obi wee jee bute moto ma gwụ na eburu ya ejene n'ife onyonyo a ka unu fụ ka esi wee teka ịfa n'ime moto amakwa m ebe ebufe eje nọ na nke dibịa anya nzu ka eje mee ha afa ka ọ na-abụ n'ọnụ ụlọ ọgwụ ka ebufe eje ka eje mee ha afa ụdị ife anụnwa ụlọ ọgwụ a na-agwọ nwunye mmadụ ka ọ na-abụ n'ọnụ ekpele ka ebufe eje ka eje were holive oil na mmiri nsọ wee mee ha afa ka ọ na-abụ na-ebufe eje na nke igwe ndị obodo fa nya na kọmuniti ọgbata nzukọ ka ejefu alụfa na-abụ na atọ ka ejefu ka fa na-abụ ti agba egwu ọlakịrịpụtụ ka nwoke gosi ndị agbata obi onye na-atụgharị nwunye ya na ọpụa onye na-abụ ojebe ọrụ ọbịa na-aghọrị nwunye ya na oyi gotarịa heaven gotarịa earth na ife di ya ahụ emerie na nya nwa ya emekwanụrụ ya anya mana ife na-egute m obo na-egosi ọzọ n'anyị ka anyị fụ ka esi wee gba egwu ọlakịrịpụtụ nwa ka anyị marụ na ọ tọrọ ụtọ ka ọ na ọtọghị ụtọ onwekwa ife anyị na-arụ n'ihu akwụkwọ na onye buru nke pụta anyị enyere ya aka wee tụsaa mana unu ne mmadụ na-aba anya chegodo ife n'obi kedu ka egwu nke fa ya adụ ọdụ unu ka egwu fe ọtọrọ ụtọ ka ọ na egwu fe atọghị ụtọ ọ dịkwa ka egwu fe anyị atọchala obere ụtọ maka na nke nwaanyị enweghị ike ọfụma nwee ike nke nwoke sizi ya n'azụ na-ada ya nyọ na-ada ịda ịta ịkpa ịta ee Chineke mekwara ndị mmadụ ebere na nke ikpeazụ a ọbaba na-amaghị isi agbụ ka ọ na-agụba ya na-adịghị nkọ bikonu ndị nne na ndị nna ka aya ayazi n'iti mgbu ọtụ n'ịgba egwu ọlakịrịpụtụ n'ịgbasa nsurugede n'ịgba missionary journey bikonu were na ya nwayọ doo na amakwanụ m nke na-afịọ ọ bụrụ na iji na-enye bụ ife onyonyo ka